On a ring. Hello. Hello, ONYEOBODO. New York. New York, man, Madu. Kekwan kaya melu ozo. You get on news last week. I get on news. Buhari now. Buhari. What's na 4 years in call ya as in. Na yin cha ya no dia. Ebido be ku ebido. When did the 4 years aka. Buhari ko boy Buhari onodo. Ima biko nyano maka biko ayo ka na ayo biko achome be side ahe no. Nwanne agwa ngi na ebe asili ike. Ebe asili ike. Ima ekwu anyị na-asị n'obodo ibe n'obodo ibo siri ike o si ike anyị na ebe afụ ka mbịa ebe a ka m na gị nọrọ ebe afụ Obodo oyibo dị ka akụ ilu ị na-atụ ya ọ na-ada kokororo ọ na-atọ onye nọ gị n'akọ hapụ ihe ị na-akọ ọ bụrụ na prison m jọs mbịa nte onye ọcha arụ eti m na prison mfu ebe m na-alalụgodu prison ndị obodo adịọkwa ka nke ndị Naija ndị nọ na prison ndị abụcha ndị gangsters ụmụ 41 Savage na Wizkid Khalifa ọfa nụcha na jail ịta afọ ala ya atakwa tetanus ọrụ ọbụla dị nke ọbụla ọrụ adịlọ ebe ifo m ọlụ ka m nọ ebe m na-adị na gị be ndị mmadụ egwugasị sno eji shovel m n'aka ka m si agwa ya okwu ọ bụzi mmadụ na-ekpo dọtị na Naịjirịa mụ agbebe sno onye ọcha hei makwa akpa nkata na ịbịa n'ihi eso m ekpo sno igbobe sno ọ ka na mmanụ ị na-ekwunu ịdịkwa shọ ka mgbobe sno biko ọ ka mma o nwekwa ego iji n'aka ego ihe eje mba si gbata visa ya eji m obere ego ọsọ mfụ onye nyekwu m ego ntị ikwu na ya mgba visa agba ihe ndị ọzọ niile mgbagote ozugbo ego ole ka ị na-achọ eji m 7,000 naira 7,000 naira so ọ bụ na ihe sendere $5,000 ka ntị na nke a nji mgbagote nlụbazie ọrụ hello ana m ihe na-ekwu netwọk ajọka o netwọk hello why na-ekwukwuru common ordinary simple $5,000 ị ma akọtụọ phone alakọm that rubbish talachakwa gị anya 7,000 naira idebele isi ka isi akị $5,000 $5,000 n'elu na ego eji aṅụ mmanya ebe nji 7,000 ọsọkwa 5,000 ka nchikwa na nka nsogbu adịrọ